Ogwu ka a na-eme abịa na mkpọrọgwụ ya ka eji mara anyị abịa na mkpọrọgwụ ya ka eji mara anyị nne ọnya bụ nna m bụ Okaka Nwadibia uko one of Umokpu na Awka Kingdom na ọlụ ka ọ na-akwado ibe ọlụ ka ọ na-akwado ibe iwe gbasara ọgwụ nsị ọnya ka a na-akwado ọgwụ ya ka ọ na-akwado ọgwụ ya bụ Okaka Nwadibia na uko one of Awka Kingdom ọnya na-akwado ọlụ ewere na ochie dibịa chụọ aja ọ dịka eweli enye ndị mmụọ n'aka ochie dibịa chụọ aja ọ dịka eweli enye ndị mmụọ n'aka dịka m na-ekwu ọ sị na ibe dibịa ji aka ibie owu mkpọrọgwụ rikezi nne mkpọrọgwụ na-abụ na ọbakazi ụba na ọ na-eku ụzọ mkpọrọgwụ ịtọ wee gawazie ọnya ka ọ na-eme iwe ọnya bụ nna mụrụ mụrụ Egbenamma eji egbu Ndilo nna anyị onye abụ na mkpọrọgwụ ahịhịa ọnya kedu iwe nụwa ọdụ adụ na be anyị nara amụ ya ma anyị asa akwụ ya asa ọ nataluchi ndị ọbụla onye ọbụla jee chọwa nkewa onye ọbụla chọwa nkewa onye ọbụla anachighị n'omenala na ya bụ ụzọ ndụ omenala bụ ụzọ ndụ iwe anyị na-eme anya nara ezi ya ezo anyị na-eme ya na-egosi na ọnya bụ ụzọ omenala maka na ụfọdụ mechie nke palụ nkewa nwụọ onwerezi ụmụwa amara onwezi onye ma aka nri onwere onye ma aka ekpe ụfọdụ na-eme na-eyi ndị mmadụ egwu ụfọdụ na-eme kpuchitie zoo na ha chọrọ ka onwe onye maalụ na apali ya nacha nwụcha onwere onye ma aka nri na aka ekpe nsogbu karịa ebe niile abụrụ solutions wee sị na ọ ga-adụrụ onye ọbụla na mma ya bụ onye na-akwado ọlụ bụ Okaka Nwadibia uko one of Umokpu village Awka iwe ọdụba bụ 95 years na 95 years ka ọ dụba ya bụ onye na-akwado ọlụ 95 years anya ka m ji wee na-agwa unu si na ochie dibịa chụọ aja ọ dịka eweli enye ndị mmụọ n'aka ọ chụọ aja ọ dịka eweli enye mmụọ n'aka ya gaziela onye ọbụla ise